Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ejike agwaghị Chinwe ihe mere o ji laa obodo. Kama naanị ihe ọ gwara ya bụ na ndị obodo kpọrọ ya ọgbakọ ka ọ gbaa mbọ hụ na ọ lọtara n'ihi na o nwere okwu dị mkpa ha chọrọ ka ọ bịa tinye ọnụ. Ejike kọrọ ndị obodo ihe niile bụ nsogbu ya gbasara nwunye ya. O mere ka ha mata na ya ahụla onye ọ ga-alụ. Ka o kwuchara ihe niile bụ mkpa ya, ndị okenye nọ ebe ahụ kelee ya ma zọọrọ ya ụkwụ dike n'ala. Ha gwara ya na nke a gosiri na ọ bụ nwoke maara ihe n'ihi na okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị. Ụfọdụ ụmụ nwaanyị n'ebe ahụ gwara ya na ebe ọ bụ na Chinwe agaghị atụ ime ọzọ, na ihe o mere gbasara ịlụ nwaanyị ọzọ bụ ihe ziri ezi. N'ikpeazụ, ndị ụmụnna gwara ya na ha niile kwụ ya n'azụ ma kwụsie ike n'ihe gbasara ịlụ nwaanyị. Ka Ejike chọrọ ịlaghachi Ọnịcha, ọ họpụtara mmadụ ole na ole n'ime ụmụnna ya wee gwa ha na ha ga-eso ya gaa mee ego n'isi Ọbịageliakụ ụbọchị izu abụọ na-abịa n'ihu. O nyere otu nwoke a na-akpọ Ọrakwuo ego dị $5,000 ka o were zụta mmanya ngwọ na obere ihe ndị ọzọ a ga-eji mee mmemme ahụ tupu o wee laghachi azụ n'Ọnịcha. Ejike mechara kpọrọ ụmụnna ya ụfọdụ gaa mee ego n'isi Ọbịageliakụ tupu ọ laghachi Ọnịcha. Ọ bụ eziokwu na Ejike emeela ego n'isi Ọbịageliakụ, mana ọ gwaghị Chinwe n'ihi na onye lụrụ ajọ nwaanyị bụ ka o si dịrị ya ka o si eme. Ka ụbọchị ahụ akara aka ruru, Ejike na ndị ụmụnna ya ndị ahụ ọ gwara ka ha soro ya gaa ebe Ọbịageliakụ wee mee ego n'isi ya dịka esi eme omenala Igbo. Ejike kwere nne na nna Ọbịageliakụ nkwa na mgbe na-adịghị anya na ya na ndị obodo ya ga-abịa maka ịgba nkwụ n'isi nwa ha nwaanyị. Ndewonu, ka o mesịa.